Nkeji nke atọ. Agụ malitere n'etiti abalị n'okpuru osisi odina dị n'etiti ahịa. Nrọ ọ rọrọ gbagwojuru ya anya. O nwere ihe ndị ọ na-aga anya hụ ọhụghee, ntị nụkwanụ ọnụghee. Ọ bụghị so na ọ bụ ajọ nrọ, kama ọ rọtara ebe mbe na-agba ọsọ ka agbọghọ mgbada, na-efekwa efe ka oke kparakwukwu. N'otu nrọ ahụ, mbe gwuru osimiri dịka azụ ọkpọ, tụọ ọnụ n'osisi dịka ọtụrụkpọkpọ, ka na-etu ọnụ ihe ndị ọ ka ga-eme n'ọdịnihu. Nke kpọtere ya kpọmkwem bụ na mbe kpu okpu mmemme etụnyere ugbe na-ekpugo anọ, nọrọ n'elu nri ji asụrụ nke ọma na-efere obodo aka. Onye tuo ya igwe, ọkọnye ya ụtara. Onye ahụ agazie na nnukwute ite ofe dị na mbara, họrọ akụkụ dị ya mma, gbasaa ngada, mewe mmanwụ. Isuru nri loo, ikuru otu anụ taa. Onye richaa ma o jughị ya, ọ gaa n'ihu mbe tukwa ya igwe, ọmanye ya nri. Ka agụ ghechara ughere chọrọ ihe ọ ga-eri dakapụta, mbe sịrị ya, agụ a na-agụ gị? Ituo m igwe, agụdebe gị. Ị makwa na nna gị gụrụ gị aha ejikwa na anya ọma wee baa gị agụ? Ka m gwa gị, agụụ gụnyere agbụrụ na ikukurukwu, nke na ị ga-eru ughere si n'afọ nne gị pụta ụbọchị a mụrụ gị. Ngwa, tuo m igwe. Agụ jidere akpịrị ya aka na nrọ a, ka ụdọ si akpụghachi mmanwụ okpo mma azụ ma ọ chọrọ imebi ihe. A na-akwụ ọnụ agụụ ma jụ nri. Kama nwa agụ ga-ata ahịhịa, ọ dọgbuo oke ngwere. Kama nwata ga-ata nsị, ya taa aja. Kama okenye ga-eri aja, ya kwụrụ ọnụ. Kama mmadụ ga-anọ n'oche a na-eke ya ọkpọ n'isi mgbe ọbụla ọ masịrị onye nyere ya oche, ya nọrọ n'ala welie isi ya elu. Iwe tojuru ya afọ ka nwatakịrị ọma na ọ tọrọ atọkpụ ya aga nkwọ. Ọ bụ ya ka o jiri malite n'ike, ka ọ na-aga gaa n'ugwu na katam kakpom. Ụkwụ aka ekpe ya kpọrọ n'okwute ọ daa. Ka nke a na-eme, ọkụ ekwe bụ okpoko akọọlagharị ya ekwe dịka eze siri gwa ya. Ka anụ ọbụla pụtawa n'ahịa, agụ na-achọzi ịla mgbe ụmụ anụmanụ ụfọdụ zutere ya. N'otu ndị ọzọ batara. Ịkpụkpa na ezinụlọ ya kpụ onwe ha n'ọdụ were bata. Atalị na ọkpụrụkpụ anya na-achali anya ka ya na ikwikwii ha na-ama aka onye anya nke ya ka eyi egwu. Ọzọdịmma zọbatara, zọgharịa fee n'isi, chịa kai kụọ aka n'obi gbamgbam, tie ekere mgba kedim iya. Adakasị ya wetuo obi, maka na ngwugwu a ga-atọpe adịghị mma mmupe. Ụzụ zọrọ ebe niile. Mkpọtụ dederenụ. Ele mere ka onye ọbụla mechie ọnụ tupu enyi ekwudo ekwu okwu. Ọ bụ onye nsụ, nke bụ na ya nwa igbo mkpọtụ dị ka ịwụnye mmanụ ọkụ n'ọkụ na-akwado ịnyụ anyụ. Otu mgbe n'etiti nzukọ ka ọ chọrọ ịdọ ọbọgwụ aka na ntị maka nsị onye jupụtara ebe niile. Ihe o kwuru bụ nke a: bịa ọbọbọbọbọ. Ọ bụ atụrụ sizi, gịnị dị ka a na-abọ ihe ahụ? Otu ahụ ka ụka siri gbasaa. Onye chịkata ọchị, ọ bewe akwa. Ma taa dị iche. O nwere ka ihe siri dị. Ihe ka nte agbakwutele nte n'ọnụ. Onye ọbụla chịbara eze ọchị ya n'ime ọnụ ya. Ebe ele bụ onye oke nsụ, ụta adịghịrị ya na ọ bụ onye nsụ. Si chọọrọ ya ọrụ ọzọ ka ọ kwụsị ịkpasu aṅụ n'etiti ahịa. Ọ jụrụ ajụ ma kwechiri. Ndị be anyị, ekele m unu igwe. Ọtụtụ okwu adịghị ya. Kedu ebe mbe nwaala ga nọ? Ọ na nga. Kedu onye kwuru ihe ahụ? Ọchị chọrọ ebe niile. Igwe lepụrụ anya hụ na ọ bụ atụrụ njoroko na-ekwu.
gbachipụ ya nkịtị kwuru okwu gaba. O nwere okwu ndị anaghị asa asa, nwee ndị agaghị eleghara anya. Onye kwuo okwu amara afọ ole ọ dị. Ọtụtụ na-ekwu okwu maka na ha chọrọ ikwu okwu, ọ bụghị maka na ọ nwere ihe ha chọrọ ikwu. Ụfọdụ ndị ekwuru ekwu enweghị isi nke ha na-enwe ọdụ. Ya kpatara na ọ bụghị okwu niile ka eji eme ụka, maka na okwu bụ nka. Amaghị kwuo na-akpata ihe dị n'ime ụlọ ịpụ mbara. N'ezie, ọtụtụ nsogbu dị n'elu ụwa a bụ okwu amaghị were kwu na nke amaghị wee sa kpatara ya. Ụzọ amaghịkwa akpọ opi, ya lere nkapị anya n'ọnụ. Mgbe ihe ndị a niile na-akpọtụ, mbe nọ be ya na-anụ ihe niile na-emenụ. Ọ na-aha gbowam ka ogene atụrụ n'ala site n'ọwa ọnụ ahụ ewu itụrụ ya. Ihe niile e kwuru, ma nke a takwunyere atakwunye n'akụkụ mkpume ahụ dị n'okpuru ọgbụ dị n'etiti ahịa, rutechara mbe ntị. Ọ nụrụ nkata niile akpara, ka ngịga ga-esi kpudo mbe, na ka enyi siri nye ụmụ aṅụ na-ebu ikike ịwakpo ya. Ọ tụrụ obodo ụmụ anụmanụ n'anya, ka mbe siri tụọ ọdụm n'ala were aja ụpa tee ya uri n'ahụ, nakwa ka o siri fee agụ ajụ njụkịrịja nke na ọ dara tabie ire, kpobie ụkwụ ma tiwe akwa. Ọzọ, kedu ọzọ dị mgba n'igwe ekere mgbe ruo mgbe anyị ji ama ndị akwasịrị ike n'ukwu. Enyeghị gị ike na ikike. Aṅụ na-ebu gbachaa ya ntụpụrụ nchekere, mabute ya n'obu m. Anụrụ m na ọ sịrị ụmụnna ya tube ya onyere ngụgba, o meghe isi kpakakpaka, buchara ya gbaa ya isi n'ala. Mgbarikọ, ntụrịkọ, nkwụsa. A sị m o mee na ọ bụ mbe onye aghụghọ, gosi ya ihe iji bụrụ dimgba chịrị ọzọ. Igwe hapụ okwu, ọ bịaghị n'otu, ọ bịa n'ibe. Aṅụ na-ebu fepụrụ n'ike na ebube. Ọ na-ahịọ nwii nwụọ n'ikuku. Ọzọdịmgba zọpụrụ ije, zụgharịa, penya n'isi, kwụọ aka n'obi gbamgbam. Tupu ọ mapụ, sochie ha azụ. O si n'elu na-aha nwii, o si n'ala na-azọ gbuo nwụọ lie. Agha akara aka adịghị eji mgbọrọgwụ. Ngwa ngwa, mbe bidoro sewe mgbọ tupu ọ kụọ ya n'isi. Ebe ọ ga-ewe anụmanụ agba ọsọ ije ọkara ụbọchị ma o bido n'ụzọ ụtụtụ isi be mbe ruo n'eke, ọ gaghị iwe aṅụ na-ebu otu ntabi anya isi na eke feruo na be mbe. Ọ chere ka imi na anya ga-adị ya ma a sị na aṅụ na-ebu atụọrọ ya ụtụ akụ, tinyere na ọzọdịmgba ga-agụgba ya gbaa ya isi n'ala. O were ghọta na mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ mma. Adọfee nchekiri oke, nnụnụ a na-achọ ịgbatu efelaga. Ya kpatara mbe ji were nwe ọsọ ka o meghara ọdachi. Ọ pụtara n'ezi be ya, jiri azụ ka kpụmkpụ ogene, were mkpara zaa mbara ya ọsọ. Ka ọ pụtara n'ama, o were ọnụ mkpụrụ ụkwụ ya zọkasịa ebe niile, si n'aka nri ruo n'aka ekpe, wee banye n'ubi ebe. Ọ chịrị egbeke abụọ, were eriri kekirido ha n'ọbụ ụkwụ ya, si azụ owere mịbaa n'ọnụ ahụ ewu itụrụ ya n'azụ ụlọ be ya. Ndị na-agbara mbekwu nwaala ga-afa amaghị na ọka ha bụrụ nwa dibịa. Ha chọrọ mbe mkpụrụ ụbọchị 3, ma ha amaghị akụkụ ụwa o tinyere isi. Ha hụrụ nzọụkwụ ga dị n'akụkụ ubi, ma ha amaghị na ọ bụ mbazụ ka ọ bụ ịzaga zọrọ ha. A kụturu ụlọ ya, chọọ ya n'okpuru ite ma n'ime ngịga, ma o nweghị onye ma na o zoro n'elu igwe ka o zoro n'elu ụwa. Ma onye kụturu ụlọ akịrịka be mbe na-aṅụrị ọṅụ, ọ che na ọ bụ ụlọ akịrịka ahụ bụ ụlọ mbe. Mbe bi n'ime mbe, ya ka o ji bụrụ mbekwu. Mbekwu. Agwọ na-atụ mbe nakwa ala iyi eze ya. Iyi adịghị eri agụ iyi nke ọ na-eyi ya egwu. Onye sị na ọ bụrụ ya o mee gịnị?
Ogene jụrụ gịnị ka o mere, ogene bụ ogene. Mberede nyere dike, ma mbe nyere mberede. Ana m eti ịchaka na-agba ịgba bụrụ ịgba, mkpọmkpọ kpọkịrịkpọ, ikikere mkpọmkpọ. Abụ m arụsị ọrụ, ma eji ji na ede efe m nro. Onye taa ose ọhụ n'anya, ọ sị na ya ekweghị, ekwetere ya. Ọjụ ajụ m, njụ ọjọtọkọ, ọjọtọkọ ọjọtọkọ, ọgatọkọ ọgbatọkọ. Maka na ekweghị ekwe ga-ekweterịrị n'ute ekwere. Ọ ga-anyụ anwụ, ọnyụ aṅụ agbagbuo ya, isi kotekwa ebu ọgbatọọ ya. Ma onye nwe amụ agbaa m ya ka akpị dị ime, hapịa ya ka aka ilu. Otu chi were jie ọtụtụ akụkọ foo.